onye moto chukwu na manu nweze na-akwatiwala aka onye ọba ekumeku sam manwụ na-agụ alọ mụ na onye moto chukwu ọ gịnị na-ese awụkata nke obe na-apụ ibe anyị na-eme bụ ibe anyị na-achị anyị ikwu onye nwe na-ala anyị iwe ọnwa m ya ka nwa ya ọnwa ya ka nwa m ọkịka anyị abịawa ka anyị ji eme mmọnwụ. kedu ibe oge ji bụrụ na ọnwụnwa otenku ka afọ dọla n'aka ya ekwukwụsị na ụkwụ ọgbara awọ bụ aka ka e nyere ya lift ka e nyere awọ maka na ọmụma ka awọ na-ama. kedu ibe o ji bụrụ na ọ na-eziri ụlọ nwa ogbenye ka a na-alụzi ụlọ elu ọ bụ gịnị na-ese ibe na-ese n'ụwa abụọ bụ ọkịka onye karịa ibe ya gbaba ya mba na-abụ dọla n'aka nwa otenkwụ ya na-ese mana mosvafa kulo dan na onye ji pansị na-abata ka onye mụ pansị igwe mmadụ gbagharịba onye ọma tochukwu nwa eze nye m onu ọkịka anyụkwu n'ije ụwa ajịvo chọrọ ka omemune n'ụwa na-enye na chukwu omegofa ka ọ dịlị mụ ka si chelu iyi ya dịkwala iyi ka isi chelu mụ anyụkwu na ọkịka n'elu ụwa maka na afụ dọla n'aka ọkwa maka na afụ dọla n'aka nwa otenku ọkịka na-eso okwu anyụkwu onye mkpọrọ nwanne polisi bụ ụzọ ka ọ na-egosi ya ị mara ibe kpatara ya maka na ilu ọ bụ na nwanne gị eruo ebe ahụ o jide kọntaktị ndị polisi bọsọ ya akwụkwọ ka ekedo ka akwụkwọ na egbe amalụkwa na onye bụ ya o ya ejikwa wee bịa gwatoyu na ọ bụ na nwanne gị eme gị ive na-ekarịa nwanne gị na ịnwere akarị ogbugbo ego gba ya nkịtị na ọbụbọsị ive o ya eji wee chọọ na-abịakwa ọmụ na ebe onye ọbụla tụrụ dibịa ajọ fefa chelu mụ n'ọgazirifa ifefa lolu mụ n'ọgazirifa amụfa chọkafa mmụọ mụ n'ụwa na-enye na chukwu amụgofa mụ ọnụ fa chọkafa kọmụ n'ụwa na-enye na chukwu agọgofa mụ n'afụ dọla n'aka mmụọte maka na afụ dọla n'aka mmụọte nkụ ọkịka na-eso okwu anya ukwu onye ọnụ ị na-ekwu marakwa na ibe ikwu maka mmadụ ya abịarị gị maka na ibe onye echere ya eme ya dolu nwoke na nwaanyị gaba si chela anyị onye ọma tochukwu otietara egwu nye dịla iyi ka isi chelu mụ ọ dịkwala ụmụ ka si chelu ihe nchelu iyi njọ mmekwa mụ mana ichelu m ọnwụ bụkwa yi owu ije akwa egwu mụsị ibe mena ma ibe mena ndị na-ege egwu ahụ ekwesị na ndụ unu ya eruchasị monde ebe ndị ụmụnna ka na-atụ ego ga-eji gote ewu ọgaranya pulefi wee pụta pulefi tụkwasị ego n'enu ya asịbazie n'ogwu onye ọgwụ ego ọrịa nyukwuo n'elu ụwa maka na afụ dọla n'aka nwote maka na afụ dọla n'aka nwote nkụ ọkịka na-eso okwu anya ukwu ngwa ka nkolu unu ka dọla si wee ba nwote nkụ n'aka nụ ọshọkọ ka dọla si ba nwote nkụ n'aka nwote nkụ bụ mmanya na-eji afịa eke ọ na-eji owe luo n'ụzọ wee kwudo ndị ọcha na-alụ ụzọ ofu onye ọcha na-alụ ụzọ gba ọnya eyi ụbọyị wee dị ya ụkarị nwote mkpasazi anya akpa nwaanyị wee akarị dego to market make I sell am onye ọcha asị gbanye ofu kọpụ mmanya ka o testi ya nwote nkwa gbazi anya ofu kọpụ mmanya onye ọcha wee nwụọ nkwụ enu a wee tie si na this palm wine is marvelous ịma na nkwụ enu onye ọcha wee tinye aka na akpa wee were dọla wee nye nwote nkụ wee gbaka onye ọcha asịzi anya ya na ba ụbọchị ọzọ na ọpas ka o ga-ejikwa ya ụgwọ ọkwa na afụ dọla n'aka nwote maka na afụ dọla n'aka nwote nkụ ọkịka na-eso okwu anya ukwu otu aka dọla si ba nwote nkụ n'aka nụ ndị a na-atụrụ anya mesi buru ike n'ụwa nụ
akwa kenelu m meyo nwanne m meyo nwere ọgwụ nwa ego meyo nwere ọgwụ nwa ego meyo nwanne m meyo nwanne m egbe ejelu mba ya nata ibe ọsọ ọlụ nwoke ya kwube meyo nwanne m je ka ị nata o ịgba m ejebena Indonesia ka nje ka nzute okwu aka m mmadụ ka ejije obodo na onye ọzọ ogu n'ife mere onye mana ọ nọ n'Indonesia na-eme ọbara ọla ya ka o ji wee karị mmeredumana gbara ya kwụ ụgwọ maka na maya ka ngwa gị jee kenata ka inye m dọla ka lie esendị gbada ya sendị na esendị ya esendị ọ daa na naira jee kenata na mụ na-eche ma ọ bụ ka m bịa bịa welu ọ ibe m kwuru na ibe afọ ọda mmiri jọgụ onye ọma ọda mmiri jọgụ onye ọma meyo Indonesia odogwu meyo nwere ọgwụ n'ụsọ n'ọmaba ibe eji eme mmụọ ị nwere ibe eji ekwe mmụọ n'aka ị nwere ibe ejiri akparịla nwoke maka na onye ọbụla nwere ego anyị akparịla ka o si so ị nwere ibe ejiri akparịla sito na ebube mmụ dibịa ọmụmụ kwuru ya maka na onye ọbụla nwere ego na dibịa so na ihe mmụ ebube dibịa anatọ mmadụ achọ dezienu na mmadụ karịrị akarị ka nje Dubai ka nje kene odogwu idegleru ka nna bụ n'egwu ọma onye nwe n'onwe ife idegleru nnukwu mmanwụ owu ije ide nwanne m ya enye m ụdara ha nke ọ nata na nke o nyere m akwụkwọ ọ mmadụ ka eji wee jee obodo nata ide jee ke nata ka inye m ego ka inye m ụdara ha m na ife m kwuru na ibe afọ esendị ọpụtakwa na naira jee ke nata ka inye m ụdara ha ka ọ gba ndị ịlọ ya ebe a na-ekwu ochie ka ọ fụ mee chi nwata kwa akụ ya na ụba na-emenụ maka ife onye ga-abụkọ ya bụ n'elu ụwa nọ aka ekpuchi ọnwa ya n'afụ dọla n'aka mmụọte maka n'afụ dọla n'aka mmụọte nkwu ọkịka na-eso bụ anya ukwu mana onye ji pansụ ka na-abịakwa onwe badị ifu n'ofu onye ọma tochukwu asef Indian Chief Dominic Obasigirigego odogwu na-epepe biafumanya Chief Executive Officer Managing Director Dombazi Oil and Gas Nigeria Limited akwa kenelu modogwu ya ka ajebe na ọbankụ ka aje kene obere nwa eji ogbuola na-efi na ọbankụ nwekwara mmadụ ka aje kene Dominic Obasi odogwu na-epe mpe na Mumbai anụ mmụọjụ mmadụ a na-atala ọbara kolikoli ya bụ Dombazi Oil and Gas Nigeria Limited ọ bụrụ ije eke ka na-ekwu kere ebe iji wee si na-eke wee maka n'afọ dọla maka n'afọ dọla odogwu na-epe mpe ọkịka na-eso ọbalụnụ malaji na ji ike bụ n'ọsọ alaji na-akwụsị ọgwụ ike alaji nwere ọgwụ nwe ego jide kọntaktị were ọgwụ na-asụ ọgwụ alaji na-eri ego dị ọcha alaji jewelries alaji bar ije ka inu ekwe enu ọbịa ka ị bụrụ ịgba ka ijebe na ji alaji bar giligisa oji ọgwụ azụ ọgwụ anụ nwere obi igbe na-agbala ọsọ onye nwunye na-eburukwanụ mmọnwụ ka ewu tara kwụsịa nwa ewu na-ata agwa nne ewu na-atakwa agwa nwa ya na-enene onye nna ya mere ọbara ọla ya eme iri dibịa onye nna ya bụ dibịa ya mụta iri ọbara alaji bar ị na-anya ịbụ na goldma gbadatara agbalata achọrọ m nke gbadata agbadata na ya marụcha ka onye la wee mara ibe onye eme wee gwa ya akwa na Tochukwu otetari anyị abịakwa ka anyị ji eme mmọnwụ ikorobịa yi ọtọ ọ bịakwa n'obi gbaa ya agba na ịmara agba ime ụkwụ na ala na-egwu ka anyị na-eti egwu a bụ egwu mmọnwụ egwu eji eme ọkanga anyị ejiri ike eti egwu mana egwu anyị bụ inu bụrụ okwu maka na onye jere Igbo ka Igbo na-ekwu ulu Chief Ifeanyi Onwubenata Managing Director Kaima Hotel and Suites na Nioba nwanne akwa ka anyị nabakwa na Anọba
n'aka na mma azụ anụ karịa anụ nwere obi igbo na pala ọsọ onye ụja na-eburu ọkwa mmọnwụ ife a na-alụ egbe bụ ya emesi egbe atụ a na bụlụ ọkụkọ na adaeje nyawe eje kama ifere eme odogwu ife ike mee isokwa na ọgbọ na-ekiri n'ọkpụkpụ maka na ọgbọ n'ọbụla n'ụda n'ọgwụ bụ nnekwute ọgbọ ụfọdụ si na ọgbọ na-ekara ikpeazụ abụ ọgbọnọ ndị ọba ntị adụgbọ anyị anụzie na South Africa George Kadunu nabatanu in Western Cape, South Africa. Ogbefi nwata bezi akụbịa fụmanya ekumeku mmanwụ na-agụ alọ Chambers na South Africa onye ọma bịa ala mezielu na chikwado ọgwa maka na $4 Chambers na South mmanwụ na-agụ alọ nwa onye ọbala nte mmeri onye a na-eche agwa na Tochukwu ekwumuzi ibe mena ndị na-ege egwu ahụ ekwusi na ndụ ya eruchasị Monde onye karịa ibe ya gbaba ya mma na-abụ ụdara n'aka nwata ngwunya na-ese mana mụsịrafa kulu